Kọmishọna okwu gbasara gburugburu dị n'aka na Anambra steeti bụ Dr. Felix Odimegwu akpọkugo ndị Anambra ka ha biko makụọ amụma ịdị na-akụ mkpụrụ osisi na mbara ha dịgasị iche iche nakwa n'ebe dum ha nwegasịrị ana iji wee nye aka gbochie mkpamkpa mbuze na ideli mmiri na-akpagasị n'ebe dịgasị iche iche. Dr. Odimegwu bụ onye kpọrọ oku a n'oge a na-agbape amụma ịkọ osisi na ogige Senators Limited nke dị na mpaghara ogige ebe obibi Amazon Housing Estate dị n'Enugu Agidi n'okpuru ọchịchị obodo Njikọ Ọka. Ka Chukwuemeka Modelem kọchapụrụ gị akụkọ a. Maazị mere ka amata na ndị senetọch egosipụtala njikere ha dị inyere aka na-achị steeti a aka bụ ọkammụta Chukwuma Soludo ịhụ na gburugburu steeti a ga-abụ nke jupụtara na osisi ndụ ya nakwazi nye Mbuze ọsọ ụkwụ eru ala site n'ịkọ osisi ndụ na ya bụ ụlọ ebe obibi. O mere ka amata na gọọmenti steeti a kesara ndị mmadụ osisi ndụ karịrị 1 nde n'afọ gara aga iji hụ na enyere Mbuze ọsọ ụkwụ eru ala na steeti a ma mekwazi ka ndị bi na steeti a na-enwe ezigbo ndụ site n'inekuru ezigbo ikuku na-esi na osisi ndụ apụta. Ọ gara n'ihu wee gwa ndị mmadụ ka ha na-akọ osisi ndụ n'ebe ọbụla ha bi n'ihi na ọ ga-enye aka gbochie mbuze ime na steeti a ya nakwazi ime ka ha na-anata ezigbo ikuku ebe ha bi nke ga-eme ka ndụ ha nọtee aka. N'okwu nke ya, onye isi oche ụlọ ọrụ senetọch bụ Maazị Chidi Ameze kọwara na ihe ha bụ n'obi wee na-akọ ya bụ osisi ndụ bụ iji mee ka ọ dị ka Amazon nke dị na Brazil bụ nke jupụtara na osisi ndụ na-enye ndụ ma bụrụkwazi ebe ndị mmadụ bi na ebe ndị mmadụ na-enwe mmasị ibi oge niile. Ọ gwara ọhaneze bịara ya bụ mmemme na ha ekpebiela inyere gọvanọ Chukwuma Soludo aka na ịchụ Mbuze ọsọ ụkwụ eru ala na steeti a site n'ịkọ osisi ndụ karịrị 3,000 na ya bụ ebe obibi iji hụ na ebe ahụ ga-abụ ebe ndị mmadụ ga-ebi na-enwe ezigbo ndụ na-enwekwazi obi aṅụrị ma bụrụkwazịa ebe mbuze na-agaghị enye nsogbu ọbụla. N'okwu nke ya, onye isi oche okpuru ọchịchị kansụl Njikọ Ọka bụ Maazị Clems Agụiyi gosipụtara obi aṅụrị ya gbasara ya bụ ihe a ndị senetọch mere ma mee ka amata na ọ bụ nke toro nke dabara na ebumnobi gọọmenti steeti a nwere gbasara gburugburu steeti a. N'okwu nke ha, kọmishọna na-ahụ maka agrikọlchọ bụ Maazị Foster Ihejiọfọ nakwazi onye isi oche ụlọ ọrụ Anambra State Fishery and Aquaculture Business Development Agency bụ Maazị Emeka Ilohalụ kọwara mkpa osisi ndụ dị na ndụ mmadụ ya nakwazi ego a na-enweta site n'ina-ere osisi ma yọọkwa ndị Anambra ka ha ṅomie ndị senetọch site na ịna-akọ osisi ndụ n'ebe ha bi ka steeti a bụrụ ebe a ga-eji na-ama atụ bụ ebe ndị mmadụ na-enweta ikuku na-enye ezigbo ndụ ga-eme ka ndụ mmadụ nọtee aka. Ihe pụtakwaziri ihe na ya bụ mmemme bụ ịkọ osisi bụ nke ndị kọmishọna sonyere na ya bụ mmemme mere na ya bụ ụlọ ebe obibi. Site n'Enugu Agidi, abụ m Chukwuemeka